Chukwu Okike Abịama, anyị ekele gị. Chukwu, na ị bụrọ mmadụ, na ọ mmụọ ka ị bụ. Anyị ekenele gị ka iyi ma anyị na-ezu ezu okwu agwọ o gosiri na ị ma na anyị bụ ụmụ gị eziokwu, maka onye ọbụla udo na ịhụnanya, ọganihu adịrọ na bịa ma pụtanwu. Ma anyị bịara na eke gara aga kpee ekpere enwe iwe anụ anyị, anụ ekpere anyị wee debe anyị ndụ, anyị na ezinụlọ anyị, nwoke bịa, nwaanyị bịa, ezu ezu okwu agwọ enwe. Na-ekele gị na ndị mere eme, na-ekele ndị eme eme. Chukwu ọsatịbụ ka chi ọrụ, chi ọrụ ka chi ọrụ. Chukwu, anyị kelere gị na ị bụrọ mmadụ. Anyị kelere gị na onye ị sị ka i gbuo, i gburu onye a, na onye sị ka ị zọọ, mee gịnị. Anyị kelere gị ọnwụ gị, kele iwe nne dị n'ụwa, ma ebe a na-agwa ma ị na-agwa gị kele iwe niile a na-arụ anyị na-ebuso ọnụ na ọ pụrụ nkene gị na iwe na-eme na ndụ mmadụ. Etinyela ọjị na anọ, ọjị na anọ bụ eke, oye, avọ, nkwọ, uchichi na anọ dị n'ụbọchị. Uchi na anọ ka ndị nna nna anyị ji eme ibe niile ọ na-eme. Ibe na-ebe ji bụrụ mmadụ bụ uchi na anọ ka ji eme nye ka anyị na-emekwu, maka na onye mere ihe na-emere abụra ji ka o mere. Anyị tinyere ego nzu, nzu na ana ka a na-egwupụta ya, egwute ọ dị ọcha etu nwe ọ ngị bụ Chukwu mere mara ebe nzu iwa baa n'ala. Anyị tinyere mmanya ike, anyị tinyere ose ọjị, ọ na-akpọkwu gị na ikere ka elu ụwa n'ụwa ike n'aka nna nna nya ka dị welu tata. Anyị wee na-ekele gị ndị nwoke pụrụ iche na ndụ anyị bụrụ onwe anyị na-emeli n'ụwa inwe. Anyị wee na-ayọ gị na ọ dị anyị mma ka ị ghara ikwe nne ka ndị mmadụ ghara nji ụwa ikeli wee na-eme ka ọ dịba mma. Onye ọbụla ya eti aka ka okwu okwu anyị ka ọ bụrụ okwu ọnụ gị bụ Chineke o ji na-eme mgbe niile. Nwe na-ekene gị gị dere obi nwe ọ bụrụ obi Igbo, ọ bụrụ mmadụ melie. Nwe na-ekene gị mmụ gị niile ebe ọ bụla anọ, mmụ Chineke, mmụ Igbo dị Afrịka, Amerịka, mmụ Israel, ndị ụwa niile bụ Chukwu n'anya, ka ị vụ ụmụ gị niile n'anya. Na-ekwu na eke, na-ekwu na oye, na-ekwu na avọ, na-ekwu na nkwọ, kachasị ibe onye Igbo bụ na onye Igbo nọ, Igbo ọbụla, nwoke dị ya, nwaanyị dị ya, okenye, nwatakịrị, ọ nọ n'ụlọ, ọ nọ n'ezi, ka ndị ụwa ghara igbuzi ndị Igbo n'ike, ka ndị ụwa ghara igbuzi ndị Igbo n'ike, ka ndị ụwa ghara igbuzi ndị Igbo n'ike na o nwere ndị Igbo gotere. Maka gị nọ ngị bụ Chukwu kele ndị ahụ na-eso Igbo, ngị kele ndị ahụ, ngị ke Chineke. Anyị wee na-ekwupụ okwu n'isi gị, sị ka ijiri okwu anyị wee mele ibe, ka ijiri anyị anyị wee mele ibe, ka ijiri mkpu anyị wee mele ibe, ka ijiri akwa anyị wee mele ibe, ka mmụ Igbo na-aga azụ nwa Chineke. Usoro ba yiwe mee njọ megide ngị bụ nna, si n'okwu ọnụ, si n'ije ọkpa, si n'omume, si n'echiche, si omume nke ndị nna nna mmeli, nke ndị nne nne mmeli, nke o kwutere n'ọnụ, nke o chetara n'ọkpa, ka ị gbaghalịba, ka ị sachapụba, ka mmụ Igbo zuo oke, zuo oke n'ime gị, ka a wee were ime, ka a wee were n'igwe, maka ọnụ ka eji ekwu ma ntị ka eji anụ. Nwa na-ayọ gị ka ị gbado mmụ Igbo niile na ibe onye na-alụ ka ọ na-agali ya, ka onye a na-eliju agwa na-enwe anwụle azụ nwa Chineke, maka anyị na na-elu meji atụ ọkụ mmụọ mmadụ eme nwe na ezu ori na eji asụ akwa aka na-enwe nke bụ chi ụwa niile. Nwa na-ayọ gị onye Igbo, ka ndị Igbo na-eme omume ka isi n'ime na-ekwu okwu, si ime na-abụ ụzọ, si n'ime na-aga ije. Onye kwetara ka ọ dịrị Igbo mma, ya dịkwuolie mma o. Nwoke, nwaanyị, oke, nwata, sị ka ọ dị Igbo mma, ya dịkwuolie mma o. Nwa na-ayọ ụmụnne anyị niile ọ nọ nọ n'ezi, ndị Afrịka, Amerịka, ndị Afrịkas, Imo, Abia, Enugu, Ebonyi, Delta, Bayelsa, River, Akwa Ibom, Kogi, Benue, Cross River, ụmụ Igbo, ụmụnne Igbo niile, chebe ụmụnne anyị niile o. Ise. Ka anyị kọta ọnụ ha na-aga o. Ise. Ka ime eribe ezigbo ibe o. Ise. Ka onye ọbụla ma akara aka ya. Ise. Cheke nna Igbo enyelu aka. Ise. Cheke Gad nyekwelu aka. Ise. Cheke Arọli nyekwelu aka. Ise. Cheke Arọli nyekwelu aka. Ise. Cheke Ben nyekwelu aka. Ise. Cheke Dan nyekwelu aka. Ise. Moses nyekwelu aka. Ise. Naba Chukwu oke abịa mme. Ise. Amen. Chukwu gị na-eke gị na-ara gị mara oyi eke ma oyi eke amarọ. Olili eri ka anyị na-akwado nna anyị bụ eri na Igbo adarụ n'elu na mmadụ ada dị n'elu na anyị nwere nna, anyị nwere nna. Olili eri ka anyị na-akwado ka anyị zute nnekwu nna anyị bụ eri, na-akwado ya na November mkpụrụ ụbọchị 3, 4, 5 gbara aka na abọ mmiri, ma anyị ma na Chukwu nọ, anyị ma na nna anyị bụ eri nọ, anyị ma na ezigbo ife Chukwu keke dị nọ nọ, anyị ma na ezigbo na Igbo nọ, anyị ma na ibe dị na Trapezium nọ, anyị ma na ihe dị na Igbo land nọ, anyị ma na ezigbo dị na Abanaba Ezoba nọ nọ. Ka unu metụ ụmụaka Igbo ka nyelebe aka. Ise. Ndị kwadoro nri a ka ihe nyewe ego. Ise. Bịa lie labụrụ bịa alụ alụ. Ọkọ mere. Ka inyewe ego na eke. Ise. Ka inyewe na oye. Ise. Ka inyewe na abọ. Ise. Ka inyewe na nkwọ. Ise. Cheke nna Igbo ebunyewe enu. Ise. Alfa na Omega ebunyewe enu. Ise. Eze ndị eze ebunyewe enu. Ise. Nna ndị nna bunyewe enu. Ise. Okomebukwewe enu. Ise. Nna ayọ onye a na-akpọ Nnamdị Kalụ, onye ka na-ekwute maka ya na-ajọ ibe bụ onye a na-eke onwe ya bụ Ise. Na Nnamdị Kalụ ya pụta oge anyị na-atụrụ anya. Ise. Andị mpụta ya na o nwere ụgbọ eji na-akwụchi ụgwọ ụgbọ na-eji ya. Ise. Oge na-arụ ike chọọ ndị bịa mma. Ise. Ụmụ ya nwoke, ụmụ ya nwaanyị. Ise. Cheke nna Igbo enyeli aka. Ise. Alfa na Omega enyeli aka. Ise. Eze ndị eze enyeli aka. Ise. Nna ndị nna enyeli aka. Ise. Ọkọm aka. Ise. Gị na-eke gị na-ara gị mara oyi eke ma oyi eke amarọ. Chukwu oke abịa menyere anyị aka n'ọnụ ụmụ gị mkpa ihe bụla mkpa na-akpa etu iru onye ọbụla dị iche iche dọka mbịa si iche iche iche. Ọkọ mere. Ka ịzụ onye ọbụla n'ihe na-eyi alịrị. Ise. Na o nwere ihe na-egbuli onye ọbụla nso, onye agụ na-agụ agụ kwụsị ngụ ya. Ise. Onye na-enwere ọrụ ka ọ nwee ọrụ. Ise. Onye na-enwere odi ka o nwee di. Ise. Onye na-enwere nwunye ka o nwee nwunye. Ise. A na-amụta nwa ka ọ mụta nwa. Ise. Onye na-eburu ụlọ ka o buru ụlọ. Ise. Onye na-enwere moto ka o nwee moto. Ise. Cheke nna bụ ebunye elu. Ise. Alfa na ebunye elu. Ise. Eze ndị eze ebunye elu. Ise. Nna ndị nna bunye elu. Ise. Okomegwikwe elu. Ise. Chukwu gị na-eke gị na-ara gị mara oyi eke ma oyi eke amara atụkwasịgo obi mgbe niile mmụ gị ezugo oke ezugo oke ara eri ka ara eri dị onwebe. Ọkọ mere. Anyị na-ayọ maka udo tọrọ atọ ibe onye ọbụla Igbo, onye ọbụla ebe onye Igbo nọ, ibe onye na-eme ka ọ na-agali agali. Ise. Ibe na-eme ka ọ na-agali agali. Ise. Chọọ onye chọrọ ezigbo ebufu ezigbo ibe onye Igbo, onye chọrọ ajọ ibe ya bụkwa ajọ ibe o. Ise. Chukwu gị na-eke gị na-ara anyị na-ayọ usoro ụmụ gị ji wee mee njọ megide gị bụ nna, njọ mesi n'okwu ọnụ, si n'ije ọkpa, si n'omume, si n'echiche, si n'ajọ mmụọ, si na mmụọ si na-abịa n'ụdị mmụọ, si na ụmụnna, mmụọ si na ndị nna nna gbalị mụ gị sachapụwa o. Ise. Anyị gbakwuo oge onye nwe anyị, anyị kwụ na arụ anyị bụ sọ na ọ pụrụ nkele gị niile na ndụ mmadụ ịmalị mkpa anyị bụ mmadụ karịa gị bụ karịa anyị bụ karịa anyị bụ mmadụ, ka ịmalị ụmụ gị mkpaba, ka ịmalị ụmụ gị mkpaba. Onye bere ekpere anyị na-atụ anya na n'ọlụ ebube nke anyị bere ekpe na anyị akọpụta ọlụ ọma tata. Ise. Anyị akọpụta ọlụ ọma gosi na ibe anụ na anyị na-ekpere ekpere na anụ ekpere anyị. Ọkọ mere. Ama anyị na-arụsi ike ọnya ka anyị ji akpọkwu gị ibe ọbụla ị nọ budata n'obu obu Igbo niile, ị nọ n'elu igwe, ị nọ na mmiri, ị nọ n'ime ana, ka ebe ọbụla ị nọ bịaba n'obu gadị na alụnarị mụ. Ọzọ. Maka gịnị na anyị kwụsịrị ike ka anyị kee ndị mmadụ nli na onye agụụ na agwa na-ekere nli o. Ọkọ mere. Na a na-aya ọya a na-agwara anyị na-aya ọya ka ijiri ezigbo eche ụmụ gị mma. Cheke nna igwe emeliwe amala, Alfa na Omega emeliwe amala, eze ndị eze emeliwe amala, nna ndị na emeliwe amala, ọkọ mmemmegworiwe amala. Anyị na-ayọ ndị Igbo niile na-agagharị nne na-eme Igbo de ma ibe nya na-eme ma wee nwere ka a si na na mee nye ka ọ pụta ibe. Eme ihe gbode na-eme ọfụma. Ise. Eje eme ebido n'ibi Igbo Igbo bidoro. Ise. Eje eme eme si na na wee gụnye. Ọkụ mere. Ihe na na-eme ọ bụrụ akwụrụ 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 ọtọ na akwụrụ ọtọ. Ise. Na anyị ayịkọta ọnụ wa na-aga, anyị ji akpa akpa wa na-aga, anyị abụọ onwe anyị n'anya, anyị enwe ịhụnanya. Ndị ajọ mmadụ amachizi ndị Igbo. Ise. Ndị ajọ mmụọ amachizi ndị Igbo. Ise. Ndị okwuru ka amachizi ndị Igbo. Ise. Ndị nwere ego na-eche ozizi ndị Igbo. Ọ ya bụ ezigbo ezigbo mmadụ ya chi ndị Igbo. Ise. Igwe ka ọlẹ. N'ala Igbo ka o nyere anyị aka. Ise. Cheke nna Igbo enyere anyị aka. Cheke Gad nyere anyị aka. Cheke Arọdị nyere anyị aka. Chukwu nna Igbo nyere anyị aka. Eze ndị eze nyere anyị aka. Nna ndị nna nyere anyị aka. Ezigbo edi ezigbo mmụọ n'ala Igbo niile bịa nyere ụmụ ya aka o. Ise. Echọrọ ezigbo ka Igbo gaa n'iru ya gara onye ahụ ọfụma o. Onye chọrọ ka Igbo gaa n'iru ya gakwa oli ọfụma o. Ndụ nwoke ndụ nwaanyị o. Ise. Ibe ọ bụla ndụ o. Ibe ọ bụla ndụ o. Ise. Ibe ọ bụla ndụ o. Ise. Atụrụ ndị agaghị. Aka ji ọrụ Igbo niile, ndụ gị ya adị. Si na agbara bụ ezi ọmabara mmiri si na n'Igbo landing na Amerịka. Ewu ya dị ebe a. A sị elibere ọmị akọ saraka anyị na-eme tata. Na elibere ọmị akọ ụbịa lie n'otu ka anyị lie n'ibe. Ise. Onye nchichi ka o lite ndụ nke arụ isi ike. Ise. Ka onye ọbụla na-aga n'iru ka agụụ kwụsị ntakịrị ngwa mmiri amị ka ọ kwụsị na agụụ na agụ n'ube duru nne. Cheke nnarịbe nyere anyị aka. Chegadi nyere anyị aka. Chegarọdị nyere anyị aka. Chekarọdị nyere anyị aka. Nyere agbara bụ ụzọ mabara ezigbo dị na Igbo land Amerịka. Bịa lie na ewu unu ma ọkụkọ unu ka anyị libelie ka ọ mekọ ka ọ dị nwoke maka ọ dị nwaanyị mma. Ebe ọ bụla ndụ. Aka ji ọrụ Igbo niile. Na-esi mgbe elu n'ala. Ọjị elu na-eto elu elu elu. Ndeleba. So nchekwu ntị ọnụ na ya ndị ma maka ọjị ka a gba anyị maka ya. Iru ka ije ji na-aga. Ọbụ ya tọkịchalụ m bụ ihe ihu mere atọ atọkịchalụ m. Na m jere aba na mbọ taa. Asị m na jere ekeresị mbọ m asị ya. Onye a si mbe atara aka bịa. Asị ya m nọta. Ọ bụ na ị na-asị m nọ. Ekelekwe m unu. Nna nwanne. Chukwu mmadụ eme nwere etezu oroma eji asa na akwa aka richaa ada gị anya mmiri bụ onye ozukọ ikpe eli azụ n'aka nke na aka ekpe nke nke bụ ezigbo okwu ka ọ pụta ire ka eziokwu pụta ire na ndụ ya ka ọ pụta na eke ka ọ pụta na oye ka ọ pụta na avọ ka ọ pụta na nkwọ. Nwoke emegide na nwaanyị emegide nye nye emegide na nwoke ya emegide nwaanyị. Cheke m na ibu enyeli aka. Cheke gad nyeli aka. Cheke arọdị nyeli aka. Cheke arọdị nyeli aka. Cheke be nyeli aka. Adịkwa na mma ee, adịkwa na mma ee, adịkwa na mma ee. Ebe ọ bụla ndụ. Aka ji ọrụ Igbo niile, ndụ gị. Ekene dịrị nwada, ekene dịrị mmụọ nsọ, onye na-eme mma. Ekene dịrị Chineke, ekene dịrị Maria, ekene dịrị mmụọ nsọ, onye na-eme mma. Ekene dịrị Chineke bụ Ekene dịrị nwada, ekene dịrị mmụọ nsọ. Mana o doro anyị anya na nwoke a na-akpọ Asari Dokubo kwuru na ọnyanwa ka Buhari nyere ike ka ọ wabata na South East na-egbu ndị mmadụ. O doro anyị anya na ọ bụrụ ndị Igbo na-eme ya bụ ife, mana ndị Igbo ụfọdụ na-ejizi iwe soro tinye aka n'ọbara na Igbo ada egbukwa ọchụ, Igbo ada akwafu nne. Aka nna ayọ Chukwu Igbo ka o nyelụ m aka. Aka m ga-abịa na eke na-abịanụ abịa kọpụtalụ Chineke etu m ga-esi na-ebido ya bụ ọrụ, maka na ọlụ a bụ ọlụ anyị ịcha niile, ọlụ mmadụ niile, ọ bụrụ ọlụ ofu onye. Ka e nwee ike dozie Igbo, ka Igbo jikọọ aka, ka ife anyị furu efu natala anyị. Na o doro anyị anya na taata na onwe ife eme n'ala Igbo, ndị Igbo gbara ọsọ gaba n'ugwu Awụsa jee yọọ ndị Awụsa ka ha bịa dufe aka anya lụfe aka ma ọ gba ya lụfa, na ọ dịzị aka enwe Igbo enwe. Mana nghọta bụ na enwere Igbo enwe, mana na ndị Igbo jikwa aka fa na-eme onwe fa ka ndị enwe enwe. Ka Chukwu Igbo tọpụta anyị na ogbole ndị ilo anyị tinyere anyị na ya arọkwuru arọ gara aga. Okwu ya ka m bịa ka anyị yọọ Chineke nna ka ọlụ onyere aka maka na ya na ndị ọlụ arụ, maka na ọlụ ụda bụ afịa ka ọ na-emela anyị ka anyị na-amarọ ka ndị manụ ma eze. Chukwu gọzie ya. Kweke ị na-agọlụ Igbo ọfọ akalụ Igbo ụka, kweke ka ị na-eme ife dị iche iche maka na Igbo ijegonata Igbo kenele isi nnọọ na anyị bụ Igbo ma nwa anyị mụrụ ọ ga-adịle ya mma, dịle ya mma na eke, dịle ya n'oye, dịle ya na afọ, dịle ya na nkwọ, ka ọnwa anyị bụ ndị Igbo wee zuo oke, ka anyị lie uju anyị chụrụ. Ka Chukwu Igbo nyere anyị aka site n'Olise bụrụwa nwa anyị.